akago ihe na-eme n'elu ụwa na-agba mmadụ anya mmiri ile anya n'iru na anya n'azụ nsogbu ụwa ndị mmadụ na-ebi ndụ n'ime mmehie Chineke mere ndị ga-ebere elu ụwa kale elu ụwa kale elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa kale elu ụwa kale elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa ụwa Chukwu kere chọọ ya mma ndị mmadụ emebisiela ụwa were elu ụwa ghasa ya n'elu elu ụwa na-atụ m ụjọ nwanne bezizọ ga-emezie elu ụwa na-atụ m ụjọ hapụ mmehie hapụ mpụ na arụ brọda rapụ mmehie gị bata n'ime Chukwu zuru ike nwanne sista rapụ mmehie gị ụwa na-atụ m egwu elu ụwa kale ụwa ale elu ụwa kale ụwa elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa arụ na-eme n'ụwa edi nwanne m ana m anụ ihe na-eme dị ya o nwere akụkọ m chọrọ ịkọ n'uo kọba kọba akụkọ mekwere eme n'elu ụwa pastọ kọba kọba akụkọ mekwere eme n'elu ụwa akụkọ na-agba mmanya mmiri gee ntị ọfụma o mekwerenụ na mba nnoe obodo mma otu nwanyị ike mara aha ya nụ ọ gara were maka ndị enyi ya nwoke gbuo di ya arụ na-emekwa n'elu ụwa arụ na-eme n'ụwa ịma di ya rịawara ara m arụ na-eme n'ụwa anyị nọ n'ime n'ụwa di ya egwu ọnụ iwu mmanụ chere nọ lara fri ndị mmadụ emebisiela ụwa ọ ga-abụ isi nta n'elu arụ na-eme Chukwu biko biko zọpụ ụmụ gị n'ife na-eme n'ụwa na-atụ m ụjọ n'ụwa elu ụwa amaghị n'oge agwụla ozi ori amaghị n'oge agwụla ọgwọsi amaghị n'oge agwụla ogbulu mmadụ amaghị n'oge agwụla oge na-agwa ya mediri na ozi ori ji aga n'iru oge na-agwa ya mere na ọkwa iko ji aga n'iru oge na-agwa ya mere ndị mmehie ji dị ndụ n'ime mmehie ụwa rụọla ya ụwa arụọla nwanne na-egbuzi nwanne ya elu ụwa nke na-egbuzi enyi ya ụmụ mmadụ emebisiela ụwa ume mere enyi ya ofu ụbọchị ka m na-aga n'ụzọ gbahụ ndị mmadụ ka ha na-ekwu okwu ha na-asị ke ka Adam si nọrọ ife uwe duhie nụ ya lewe ha anya gbawa ahụ lewe ha anya pụrụ ichere ha emechara m gbụọ ha n'ọtụtụ ndị mmadụ mmehie ha karịala ọ karịrị akarị karịa mmehie Adam o bukwere ibu karịa nke ifu elu ụwa nke anyị ụwa na-atụ m ụjọ ndị mmadụ emebisiela ụwa elu ụwa nke anyị elu ụwa nke anyị elu ụwa na-atụ m ụjọ elu ụwa na-atụ m ụjọ elu ụwa na-atụ m egwu ezi nwanne m ezi ụzọ ga-emezie mezi ụzọ ga-emezie maka ụgbọọlụ mmehie ụgbọrụ mmehie ma nabatara Jizọs n'elu ụwa nabata Chukwu ị ga-enwetakwa ndụ ebighị ebi brọda nabata Chukwu pastọ Chibundụ na ana m ekwu bata n'ime Jizọs ka iwe nweta ndụ ụwa awaala ife na-eme n'ụwa na-atụ m ụjọ Chukwu biko zọpụ ụmụ gị na ya amaghị ebe a na-etinye isi pastọ Chibundụ n'ebe osi gị nna biko zọpụ ụmụ gị maka n'elu ụwa nke anyị nọ n'ime ya ụmụ mmadụ emebisiela ụwa ụwa ale elu ụwa nke ale ụwa
anyị n'ụwa aghala mmiri onye n'ụwa chukwu elu ụwa nke anyị ụmụ mmadụ emebisiela ụwa ofu ụbọchị ike dịrị mmadụ ịnwụ n'elu ụwa sofu ụbọchị ọnwụ gacha ikpe wee sote amaghị m ụdị ka ikpe ga-anata n'aka Chukwu nwanne amaghị m nwanne m Chukwu ka m na-ayọ Chukwu ka m na-ayọ ọkwa Chukwu ka m na-ayọ nwoke pụta na mmehie n'ụwa onye na-agwọsi isi n'ụjọ njọpụta si n'ụzọ o ji abalị aga si n'ụzọ njọpụta maka ụgwọ ọnụ mmehie bụ ọnwụ elu ụwa ka ale elu ụwa ka sefu elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka dị egwu elu ụwa ka ụwa Chukwu kere chọ mma elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka elu ụwa na-atụ m ụjọ elu ụwa ka elu ụwa na-atụ m ụjọ elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka elu ụwa ka onye na-eme onye ya elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa nwanne na-egbu nwanne ya n'ụwa Chukwu chebe anyị Chukwu chebe anyị Chukwu elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa anyị amaghị ebe a na-etinye isi Chukwu dododo sọpụta ụmụ gị gbara anyị mmehie elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa ụwa aghala ụwa mbi ụwa alala ụwa n'iyi Chukwu dododo elu ụwa nke anyị ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa bịa nwanne m nwoke nwanne m nwaanyị biko tụọ Jehova egwu o Jehova ọkwa mmụọ ọkwa ọkụ na-ere ka ọwụ eyi Jizọs onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ aka ji ụwa mmụọ nwanne onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ ọgba otu ọ dị na-agba ya agba nwanna onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ ọhịa ọwụ isi ekwu ọnwụ na ịbụ mmụọ dede onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ mmụọ ka mmụọ bụ aha gị kema Jizọs bịa lewo Jehova bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ dede derenu ndị mama derenu ụmụ akwụkwọ bịale ndị papa derenu Lagos City lere Ọnịcha derenu sọ gị bụ mmụọ ka mmụọ n'ụwa olori ibe loro enyi odogwu Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ n'elu ụwa niile Jehova bụ mmụọ n'elu ụwa niile Jehova bụ mmụọ n'elu ụwa dum mmadụ bụ iwu n'elu ụwa Jehova bụ mmụọ na Chukwu bụkwa mmụọ ka mmụọ gajụkwa ese na Chukwu bụkwa mmụọ ka mmụọ echetala m ihe mere m n'elu ụwa leyi echetala m akụkọ mere n'elu ụwa mmụọ gee ntị o mere eme n'akwụkwọ nsọ otu ụbọchị wee ruo Jizọs wee kpọọ ndị na-esi ụzọ ya ka anyị gafee n'ofe ọzọ ọ gwara ndị na-esi ụzọ ya unu banye ụgbọ na-aga n'ihu na aga m ezute unu that place n'elu ụwa ụmụazị ihe bido gawa ofe nke ọzọ emechaa n'ikpeazụ mana Jizọs soro ha wee gaa ụgbọ gwụrụ agwụ Jizọs were ụkwụ na-aga n'oke osimiri ihe dị egwu wee mee nwanne m mgbe ụmụazị ya hụrụ ya egwu juru ha ruo mgbe ụmụazị ya hụrụ Jizọs
onwe m na-abịa otu ọkọ dị Pita wee sị ya ọ bụrụ na ọ bụgo onwe gị na-abịa gwanụ m ka m soro gị gaa n'elu mmiri gwa m ka m soro gị gawa n'elu mmiri Jizọs wee gwa Pita ngwarịta soro m gawa soro nụ m bịawanụ Pita wee rituo soro Jizọs gawanụ soro Jizọs gawanụ ma mgbe ọ na-aganụ ebube ji ya arụ ma mgbe Pita na-aga n'elu mmiri ebube ji ya arụ ya chọ ka ọ banye n'ime mmiri n'elu ụwa nwanne m bịale o bịale o dedelelelu ndị baba ụmụ akwụkwọ bịale ndị baba Lagos City lere o Ọnịcha lere o wee eziokwu ibe nwa m iwere ọkụ Dede Emmanuel dede mana Jehova bụ mmụọ dedele ịma Jehova bụ mmụọ so blessing nwa m Jehova bụ mmụọ so blessing nwa m o Jehova bụ mmụọ nwunye ọma m enweghị Jehova bụ mmụọ nwanyị ọma m enweghị ọkwa ịma na Jehova bụ mmụọ n'elu ụwa niile n'elu ụwa Jehova bụ mmụọ bịale o bịale o ụmụ eluigwe na-elu ma na-ebịale o onye lisogoji nwanne ma na-ebịale o ndị obodo anyị niile ndị obodo anyị niile Enugu steeti unu anụodo Ọgbete Enugu unu anụodo Gozie Nwokeke unu anụodo unu gbanwe egwu unu na-ahụ n'aka ọ bụ ihe mere eme o ezi nwanne m tụkwasị obi na Chukwu maka Jehova bụ mmụọ mgbe ọbụla ndị iro na-eburu gị agha ọ gaghị agbakịta gị azụ ọ ga-anapụta gị n'ime nsogbu ọbụla tụkwasị obi gị nọgidesi ike n'ime Chineke anyị gawa Jehova bụ mmụọ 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 Jehova
Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu, onye nwe anyị nọ gị n'aka o. ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu. Chai, egwu a m na-agụ maka ihe ofu enyi nwoke mere m. Ya mere ọ bụrụ na ị na-eme ọyị
mana hapụ ụdị ọyị na-eme maka enyi na-egbu enyi ya. N'eziokwu. Kpacharakwa anya go. Ai! Ibe n'obi so. Na so. Uwe kwe mmeta o, elu uwe kwe mmeta o. Ụwa jọrọ njọ n'ụwa, elu uwe kwe mmeta o. Ihe na-eme n'elu ụwa na-agba mmanya mmiri n'enyi m. Ewu chime, ụwa na-atụ m egwu o. Enwere okwu enyi m, mụ na ya dị na mma. Ezi enyi m, mụ na ya bidoro na nwata kpawana. Mụ na ya gara skuulu, one place nọ na o. Mụ na ya graduate, one place leyi. Che, onye ọbụla ga-emu ntị n'olu o, ihe ahụ ihe mere eme. Enyi mere enyi ya o. Mgbe anyị pụtara skuulu nwanne, mana bata Chukwu, convert enyi m. My friend echegharị ya, anyị bido na mmasị ozi ọma n'elu ụwa niile o. Nwanne m, ihe a bụ akụkọ mere eme. O ruru otu ụbọchị, ma kpọtezi enyi m. Achọrọ m ịhapụ village, gawa na Alaba o. Ka m ga-ekpere chi m ka m mara m ihe ọ ga-adịrị m mma. Ezi enyi m wee sị m na ya chọrọ ịga Lagos o. Ya chọrọ ịga Lagos o ka ya gaa n'ụlọ wit ụmụnne ya o. Ewu chime, ụwa na-atụ m egwu o. Ewu chime, ụwa na-atụ m egwu o. Ewu chime, ụwa na-atụ m egwu o. Ihe na-eme n'ụwa na-agba mmanya mmiri o. Ewu chime, ụwa na-atụ m egwu o. Erule m Alaba, na Alaba ka m nọ. Mebido kpere chi m, Chukwu wee cheta m o. Ihe weghara m ọfụma nọ. Ụzọ m emepe, aka nri na aka ịkpa. Ọ bụ ngozi Chukwu dum o. O ruru one day, 1 December, mala December, enyi m wee lọta o. Mgbe enyi m lọtara n'obodo anyị, ya kpọọ m, kedu ka isi emenụ? Agwara m ya eziokwu o, mana anaghị m hide ihe ọbụla nke m na-eme n'ụwa. Ana m hide ya enyi n'elu ụwa mee. Ngawa n'ụzọ, enyi m so m aga o. Nchọ igote ihe nọ, enyi m so m aga o. Ihe ọbụla m chọrọ ịga n'ụwa, enyi m so m aga o. Ma nwaanyị m chọrọ ịlụ mmanụ, enyi m mara ya. Pastọ kọwara ha ka ha nụ o. Ndị enyi ọjọọ tụfịa kwa. Chineke duwekwe ndị go. Eziokwu. Mgbe m gwachara enyi m ka ihe si agara m, amaghị m ama na enyi m bụ ihe ọjọọ n'obi. Onye obi ọjọọ. Nnata na-abụ ya n'obi ya, nata na-abụ ka ọma ya. Elu ụwa mee, a ga-eme n'ụwa ole? A ga-eme ụwa ole nwanne m ka o wee dịnụ mma? Ụmụ Naịjirịa, onye ọbụla ga-eme ntị n'olu. Nazie ntị ọfụma. Naịjirịa nazie ntị ọfụma. Ibe agbịra n'olu. Otu a ka ọ dị ma dị ya, gwara ka ha nụ. O ruru one day, my friend akpọ m na ya nwere problem na Lagos wo. Na m nyere ya aka o, na m nyere ya aka o. Ọ dị egwu o. Na m nyere ya aka o, na m nyere nụ ya aka o, na m nyere nụ ya aka o. Nyere ya aka. Enyi, nyere nụ m aka. Nyere m Ọ aka. sị na m nyere nụ ya aka. Nyere nụ m aka. Mewekwa enyi m, ezi enyi m, ị ga-alata na ya dị m. Ngwa lọtawa o. Bata n'ụmụahịa ka mụ na gị wee biri. Eziokwu. Mgbe ọ bịara n'ụlọ m n'ụmụahịa, mụ na ya wee biri. Maka hapụla m Aba, gawazie n'ụmụahịa wee biri. Eziokwu niile. Agara m mebe chọọchị that side, ebe ahụ ka ọ chọrọ m Otu a ka ọ dị. ya. Mewere one room nye n'ezi enyi m. Mewere one room n'ụlọ m wee nye n'ezi enyi m. Amaghị m na ọwa gwọlori ibe ya n'elu. Ibe ị nwere okwu? Yes. Ibe na-eme n'ụwa ka eziokwu ọ na-agwa m gharịgharị. Chineke biko bịa were ụwa n'uju. Enyi mere enyi ya, ọyị nke mere
n'ụwa na gbobi m gharịgharị n'ụwa. Anụrụ m n'ụma ya for some time. O ruru one day aka ji ụwa kpọọ m. Ofu ụbọchị ya Chineke akpọọ m ma nwa m ị ga-agawa na n'ọlụ. Chukwu kpọrọ m oku. Irute n'ọlụ ị ga-emepe chọọchị, ị ga-emepe branchị gị o na n'ọlụ. Makpọtezi enyi mepe ihe meseji m nwetara. Chukwu si m gawa n'ọlụ ga-emepe nzukọ. Ezi enyi m wee kpọọ m, that my friend wee kpọọ m o. Aga m aga o, aga m esoro gị wee gawa. M ga-esoro gị wee gawa na ebe ị chọrọ ịga. Aga m eso gị wee gawa. Ezigbo pastọ aga m eso gị wee gaba ebe ọbụla ị na-aga. Erutere m n'ọlụ 3 days, my friend wee kpọọ m, Pastor Chibundu, ị ga-enye m 2 million. Otu aka ọ dị. Nye m 2 million ka m wee nụnụ bido anya o. Ma nwekpozi enyi m onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji. Mgbe m gwachara ya o, ya hapụ m wepụwa ka plan wazie otu ọ ga-esi wee gbuo m. Enyi mere enyi Ọ kpọrọ ndị ahịa kilas ka ha chọrọ m wee bawa na chọọchị m ka ha wee gbuo m. O ruru one day enwere program ndị na-egbu mmadụ abịala n'ọlụ na ndị chọọchị. otu ọjọọ ha N'ime abịala. chọọchị m ka m nụkwa na-ekpe ekpere. Ihe ọzọ m hụrụ di ya, ndị mmadụ erutenu, ụmụ okorobịa atọ nụ ha na wangel sobata ha gide na-etiwe. Pastọ chọrọ igbu m, pastọ chọrọ irepụ m n'ime chọọchị wo. Chime ọwụtụwa Maka ịgbasa enyemaka. Olise amị n'igwe. Ụwa na-atụ m ụjọ. Ezela. Ụwa na-amapụ m obi. Emeka na-agbalaga. Ụwa na-atụ m egwu. Olise ha gwara that girl, come on bido dọka akwa gị now, bido dọka akwa gị now, dọwasịcha akwa gị. Those people echiche m were n'ụzọ mechie, were n'ụzọ mechie na ha ga-egbu m egbu, a ga-egbu gị. na m ga-enye ha chek 2 million. Ụmụnna amaghị m o, na ọ bụ na enyi m kpọrọ ya dee o. Kedu ihe kpatara ya? Kedu ihe mere ha? O nweghị ihe mere ha. Pastọ kedu kwanụ ihe mere ha? O nweghị ihe mere ha. Mgbe ha jee m di ya nwanne m na nye ha ego, Chibundu etiwe ọbụtụwa dị. Chibundu etiwe ọbụtụwa dị. Chibundu etiwe ọbụtụwa dị. Mgbe a chọrọ ịkpọrọ m ga-etinye na moto nye m that place, ndị polisi ebịala, ndị polisi erutenu. Mgbe ha rute that side ejije m, those people agwa ha na m na-erepụ this girl. Ụmụ nwale wewewewotowa dị. Onweghị ihe m mewotowa dị. Mgbe ndị polisi kpọrọ m di ya gawa na steshọn, o mekwere n'ọlụ steshọn. Mgbe m rute that side o, ezi enyi mechi n'azụ bịanye ndị polisi ego. Nwata girl si okwuo na m repụrụ ya di ya, mana ekelere m Chineke onye na-edu m. Akwụkwọ nsọ kwuru si, touch not my anointed, touch not my anointed and do my prophet no harm. Chineke mee ụwa na-atụ m egwu. Jụkwa Kennedy nke na-arụ n'area command ma ya na nke nụkwa n'ọlụ, ha makwa ihe m na-egwu. Onye na ọ dịghị ihe o mere, ọ dịghị ihe na-eme ya laịlaị. Akpọrọ m ndị polisi wee gwa ha n'aka m dị ọcha, aka m dị ọcha o, onweghị ihe m mere. Ebidoro mewe investigeshọn, ha wee chọpụta Chineke nọnyere n'ezi enyi kpọrọ ha o, n'ezi enyi kwuru dagel ụgwọ, ezi enyi kwuru those boys ụgwọ 50,000 ka ha wee gbuo m. Mgbe ndị polisi chọpụtara ejije ezi enyi meyi tinye ya na nga, ha wee gwa m Pastor Chibundu lawa mee weta egbuo. Chineke mee ọsọ n'ije nara otuto mo, nara
anyị ga-anọgide n'ime Chineke ma ọ sọrọ ekwensu ma ọ sọrọ ya ihe usoro ndị ụwa omebe pastọ anyị ga-anọgide n'ime Chineke o eluigwe dị ire ma dị ya ewu chime ị na-adị ife m na-akọwara gị n'ọgbọ ike afụlụ nwanne onye na-adụ ọnụ anyị ike afụlụ onye na-adụ ọnụ anyị kpachala anya gị ị na-adị ewu chime ana m ekele Chineke onye mere m ihe mmụta mgbe ndị ụwa chere na nke m agwụwo Chukwu esi ebe a na-ekpofu ahịa wee bulie m elu onye nwanyị nara ekele n'aha Jizọs amen. Elu ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo ụmụelu ụwa chụkatala n'ụmụwo chụba m n'ụwa ọma nwanne m ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo elu ụwa chụwala m chụba m n'ụwa ọma ewo ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo elu ụwa chụkatala n'ụmụye chụba m n'ụwa ọma nwanne ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo elu ụwa chụkatala n'umewe achụwala n'umewe chụba m n'ụwa ọbụna n'ụna achụwakwala n'ụmụwo echere na m ga-anwụ Chukwu esi n'ebe a na-ekpofu ahịa wee bulie m elu n'ụwa m ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi echetala m n'elu ụwa m echetala m ihe mere echetara m ihe mere eme n'ụwa m echetala m akụkọ mere mgbe m bi sọ nwe n'elu ụwa leyi ihe nwe akụkọ mere eme eji bụ ụgwọ 2 months enweghị ego m ji akwụnụ landlord abịanụ wee kpọọ m pastọ na ị ga-ahapụ ụlọ dị ya ị ga-ahapụ ụlọ pụwanụ ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi akpọrọ m landlord gị m dị n'olu aga m enye gị ego next week o ruru next week nụ na wee weta ego nye landlord akpọ m achọ m gị ọzọ ị na-ekpe oke ekpere ọ dị egwu ngwongwo gị pụwawo ngwongwo gị lawa sayi onweghị ife ga-eme adọrọ m landlord arịrịọ biko nananụ m ego ka m ji ụlọ pụọ biko ebe m nyere gị ego biko were n'ego landlord akpọ m na ọ chọzighị pastọ n'ụlọ ya lai onweghị ife na-eme elu ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi ụmụelu ụwa chụkatala n'ụmụwo chụba m n'ụwa ọma nwanne m ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi elu ụwa chụwala m chụba m n'ụwa ọma ewo ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi elu ụwa chụkatala n'ụmụye chụba m n'ụwa ọma nwanne ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi otu ụbọchị eruola agara m crusade na Cross River ka ntị ọfụma mgbe m na-alọta landlord akụkụ ụzọ m bụrụ ngwongwo m niile ụbụchịa na-ezi ya mere mana ihe mma n'ụwa bụ ihe ọbụla Chukwu na-akwado ọ gaghị aga n'ihu onye ọbụla Chukwu gọziri ọ gịnị ga-eme ya nothing ibe n'obi so na so mgbe m na-alọtanụ crusade nwanna m ma ngwongwo m na-ezi mmiri na maya dị ya mmiri na maya ma chili aka elu gbawa Chineke ọ gịnị ka m ga-emenụo ọkịji ụwa si adịnụ ebe m nọ n'ebe akwa n'elu ụwa nwamma na-apụta bụrụ jipụ pụta amaghị m na this man ahụgo m somewhere n'elu ụwa m ebe m gara mgbasa ozi ọma ebe m gara preach n'ụwa ọma the man arịjo na moto kpọwa Pastor Chibundu ọ gịnị na-emenụ ọ gịnị na-eme gị ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayi mebido kọwara ya
everywhere. Na bungalo enuna kedi manu nụchara ma nụcha nye m ya. O mekwe na bao live. The man abom Pastor Chibundu one day. Pastor Lee. Ope hụ this house from today gawa. Ọ ga-abụ nke gị o. That is all to galare. Ejiri m ya nye Chukwu o. Ri n'ụlọ nka were cha kpamkpam. Chukwu nwere otu ose m ihe my dear. Ụwa ọma dị a. Come on. Elu ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ụmụ elu ụwa chụkatala n'ụwa chụba m n'ụwa ọma nwanne m. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Elu ụwa chụwala m chụba m n'ụwa ọma ewo. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Elu ụwa chụkatala n'ụwa chụba m n'ụwa ọma nwanne. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ọ dị chi mma nwunye ọma mee Chineke dube gị gboo. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ndị mba nọ ndị mụrụ m wee Chineke gọzie n'ugo. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Aga m aga n'iru n'isogide Chineke m, ma ọ dị mma ma ọ dị njọ. Ibe ọ sọrọ ụmụ ụwa fa chụbarịwa m n'ụwa. Echi na-abịa abịa ga-aka mma karịa tata. Onye ahụ siri gị who are you yesterday, ọ ga-asịkwa gị how are you today. Ma ọ dị mma ma ọ dị njọ, ife ọma ga-eru m aka. N'aha Chineke m, ndị ahụ tiri m ihe, n'aha Chineke m, ha ga-achụrụ m wee bịawa. Ha ga-abịarịrị child dedication nọ m. Akwafa akụla m ọnụ last year, a bịara child dedication this year. Patient dog ọkwa ị na-anụ olu m. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ewe achụwala m chụkwuo m n'ime ụwa ọma. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Lee m anya ha na-achụ m ọzọ chụkwuo m n'ime ọma ji ibule ihe ya. Ụwa chụkatala m chụba m n'ụwa ọma sayo. Ibe dị mma ka m ji bịa n'ụlọ ha si ha were tụkwa m. Ụwa chụkatala m